Ori ọma nụ ụmụ ọdịnala Igbo. A sị ka chi tata bụ Orie ritere anyị ihe ọma. Anyị ga-ejere obodo n'ara obodo. A sị na ọmaka meela anyị. Aga m bụkwa onye nke gị Eze-Ana Ugochi tubelu na Oraifite NWA Adama. Anyị na-akpọ alụ. A sị nke ọmaka meela anyị. Abụ m onye nchụaja, nnukwu onye nchụaja na Ugochi tubelu ọdịnala temple nke dị na Oraifite. Anyị na-agba afa miri emi, rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. N'ụtụtụ taa bụ Orie, ejego m na temple je gọọ ọfọ n'isi ndị enyi m niile. Gọọ ọfọ ihe ọma n'isi ha n'otu n'otu. Ndị niile na-egburu mmụọ anyị ji arụ ọrụ anụ na temple. Ndị enyi anyị niile na ndị niile kụrụ mbamba. Anyị gọkwaziri ọfọ n'isi ndị niile ubegoro ọdịnala altar in their respective homes, especially ndị anọrọ n'ala Igbo maọbụ ndị anọrọ na be nna ha ebe ha nwere ike ịdọ ana ngwuru. Maka ọ naghị ịdọ ana ngwuru onye okwu ala. Ebe nna m na temple nwere ebe anyị dọrọ ana ngwuru. Anyị chọọ ịrụ ọrụ gbasara ana, anyị jee ebe ahụ were ọfụ ana jee ebe ahụ jee kọọ ọfụ. Ghọtara ya? Nke a bụ ofu. Ndị niile na-agọ ọfụ for 21 days kwuru ka a na-agọ. Agụgụrụ ụmụ n'ọfụ sị na ọmaka ga-emere ụnụ. Lụtakwa na ị ga-eche ihu na east, na ọcha gị ga-adị na east. Ị nwekwara ike isi n'ụzọ dị etu a wee keta oke na ọfọ na aja niile anyị na-achụ n'Ugochi tubelu ọdịnala temple kwa ụbọchị kwa ụbọchị. Ọtụtụ ndị mmadụ na-enye testimony. If you follow this method, and echefukwana itinye time iji agọ ya bụ ọfọ. Yes, ọ ga-enwe time iji abịa agọ ekwubi okwu. Lụtakwa na ịgọ ọfọ ọbụ nya ikwubi okwu. Lụtakwa na ịgọ ọfọ ọbụ nya ha ndị ụka kpọrọ ikpe ekpere. Ịghọtara ya? Maka na onye kene sọ ekene ya. Abụkwa m onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. Agọkwara m ọfọ n'isi ndị na-aha nlecha onyonyo ma atụsara ya ndị ọzọ ka ndị ọzọ soro nụ. Ana m akpọkwa ụmụ Igbo so nnata akwa. N'ụbọchị taa, ihe m ma akọwa n'isiokwu n'ụbọchị taa dị tim bụ Ichuaja Ekene. Mana o nwere ụfọdụ ihe ọkwa ụfọdụ mma amagasị ihe ị kwesịrị ịma. Ihe ị kwesịrị ịma na ị ga-ewube ọlta gị ebe ị ga-anọ wee na-ekwubi okwu. Kwuo na ị nọghị na ana be nna gị abụrụ ebara a wee jee nene vidio m ebe m kọwara ka how to set up an ọdịnala altar. Ikwubi okwu, those words you choose ebe anwa, how to okwu eji ewube ọdịnala altar, ọ dị very important. Okwu a ka ị ga-ekwubi ụbọchị a wee kwuo niile ewube ọlta gị n'ụbọchị taa. Ọ bụrụ na ị soro usoro a ngwara na-eme ihe a ngwara gị, ị ga-ebido fụ nnukwu ihe dị iche n'ebe ị nọ. Don't be lazy. Nke bụ eziokwu bụ na there is no fool for a lazy man. As any successful man, what is so important is consistency and determination to succeed. Don't be too relaxed when things are not working for you. Don't say, it's in the 18th century. Patient dog eat the fattest bone. Onye gwara gị na patient dog na-eri the fattest bone. Fattest bone could be na Old Testament testimony, but in this modern century, if you are waiting for patient dog to eat the fattest bone, I can tell you the modern dog today will eat the bone and the flesh, and nothing will remain for you. You know what I mean? So, okay, the young man is very smart and intelligent.
were na-arụ ọrụ gị. Ịghọtara ya? Nke a bụ ofu. So iji n'aka gị give up na ihe niile emebigo, iji n'aka gị give up na nwerozi ihe ị nwere ike ịpastalụ, iji n'aka gị wee give up na nwere ihe ịpastalụ, iji n'aka gị give up na nwere ihe ịpastalụ, ị mara nke gị ekpogo. Ịghọtara ya? Ọnya bụ the thing. So don't give up na ihe niile agasago. You must remain consistent. Nwee ebe ị na-ana ekwubi okwu. Ọ dị very important. Mana ọ bụzie na ịdị lazy na ị nwere ike ị na-enwe ebe ị na-ekwubi okwu, then ihe ọ pụtara bụ na ị ga-achọ onye ga na-ekwubiri gị okwu. Maka na because there must be a mentor. Somebody must be interceding for you. Ghọtara ya? Ọ na-abụ ọ bụrụ na mmadụ enwere ike clean compound ya, ị na-employ a helper, ị ga na-akwụ ụgwọ ka o nyere gị aka na-azacha compound ka ọkwa eziokwu. Etu a ka ọ dị n'ihe nke mmụọ. If you cannot do it yourself, then be ready ịkwụ onye ọzọ ụgwọ ka onye a wee chukwara gị ihe ndị kwesịrị ichu. Mana ana m advice gị to learn ka iwube altar na be gị is for your own good. Ekwukwala m na n'ọkwa ọzọ chọrọ ịma ahụ, na-ekwuru m na n'ọnwa na-abịanụ na 18 na 18 anwa na ị ga na ụbọchị a ka Eze-Ana Ugochi tubelu bụ my humble self ga-eri ji na Ugochi tubelu na temple. N'ụbọchị ahụ anyị ga-ewepụta ụbọchị ahụ wee gụkwa ọfụ wee nye ọtụtụ ndị mmadụ, imirikite ndị mmadụ, my fans and followers. A ga-ewepụta ụbọchị ahụ wee gụọ ọfụ maka ọdịmma ha. Ka ofu. Nke ịbụa ga-eme n'ụbụ n'ụbọchị ahụ ka m enwe ike sepụtakwala ụlọ update na ya bụ ebe obibi, the new house of Eze-Ana Ugochi tubelu is a duplex. Mme sepụtakwala ụlọ ka ụlọ fụ ebe alụdebere ya. Like this morning a na-akụ parapet, is almost completed. So maybe by Monday a ga-ebido mewe casting of the parapet. So ama m na by 18th anwa ga-abụ ihe dịka 4 days after 2 months anyị mee foundation ya bụ ụlọ. Anyị mesepụtakwara ụlọ ka ụlọ fụ ebe ọrụ jedebe. Anyị na-arụ ya bụ ọrụ, na-arụ ya ka anyị nwee ike lụchaa ya like a month or a month plus before ụbọchị akara aka, o 1st December, ụbọchị m ga-eme my birthday wee mepekwuzi ụlọ bụ ụlọ ọfụ, then gbakwuzi ọfala. So ọnya bụ ife ị kwesịrị ịma mma update as time goes on. Now ihe ị kwesịrị ịma na ọ bụrụ na iji ezigbo obi gị niile wee bịa n'ọdịnala, lụtakwa na ọdịnala abụrụ magic. Ọdịnala abụrụkwa ọgwụ. Ọgwụ ị na-agwọkwa ọgwụ iburu onye ọdịnala, ị na-agwọ ọgwụ iji egbu mmadụ maọbụ na-agwọ ọgwụ ego ịbụrụkwa onye ọdịnala. Onye ọdịnala na-asọ nsọ. Onye ọdịnala na-asọ nsọ. Ọnya ka eji wee mara onye bụ onye ọdịnala, maka na onye ahụ na-asọ nsọ anị. Mmiri nna ịmara ihe ahụ ọ ga-abụ eme gị ọma adịghị obi mma imeri onye ọzọ. Ọnya bụrụ ibu onye na-asọ nsọ bụrụ onye ọdịnala. Ịghọtara ya? Ihe ndị a bụ ihe ndị ị ga-eme. Nke ikpeazụ bụ na ị kwesịrị ịma bụ mana ị bụrụ ezigbo onye ọdịnala na-eme ihe ị kwesịrị ime, egwu ọma ya agụrụ gị, chidimma ga-adịrị gị, ịpụta ihe ga-abụ nke gị. Mana embrace ọdịnala with all your heart. Lotakwa na ndị gị na ha na-ekwu okwu abụrụ ndị ị ga-aghọrịwu. Ndị nna nna gị ha ma obi ka iwepụtara obi gị niile wee decide ya
na ị chọrọ iso ha n'iri chigatago ma chigharịkwa n'ọdịnala, ha ga-enye aka fụ na ha mezuru ebumnobi. But don't expect magic overnight because ọ bụrụ ọgwụ. But ọdịnala is way of living of the people. Ka i wee bido, mgbe i bidoro ọdịnala, ihe ebido na-epe some debts iji na-ewu ogbochi. Onye ka m ji akọwara maka ịpọ libation, maka na ọ bụrụ na inwe ọdịnala altar, ọ ga-enye gị an avenue ebe ị ga-eme na-ekwubi okwu, na-apọ libation, na-atụ nkwụ ọkụ, wee na-ekene ndị nna nna ha na mmụọ fọsisi so gị na ezumezu gị, maka na-ekene nwaanyị na-agwa akịrị nke adị ya gwọta ọzọ. Or it will give you ample opportunity ide show gratitude. Aja ka ị na-achụ, aja ekene. Mgbe ị na-apụta n'ụtụtụ, a sị na o wetara ọjị wetara ndụ. Ịpụta n'ụtụtụ, ikene ndị ichie, kene ezumezu mmụọ, wapụrụ ha ọjị ụtụtụ, tụọrọ ha aja ekene. It can be pouring the hot ka ike wee dị ha wee na-alụ ọlụ, ha mekwazie ka ị na-apụ ọkụ, etụpụrụ ha nkwụ. Ikubi na n'iji nzu, isisi nzu, this is edo uko odo la efria edo for the color. Enweziri ike apadarize nzu. Mgbe ahụ ị na-ekwubi okwu na-akpọchi gị na-ayọpụta nzu apadarize aja edago, maka na mgbe ị na-akpọchi onye ụwa mbịa ma nzu, ndị ichie bịa ma nzu, ezumezu mbịa ma nzu, ndị mmiri bịa ma nzu. That ever you are giving them something. You are giving them otito. You are offering something, because a na-agba aka afụ nwata eze n'ọnụ. O nwere ihe ị na-enye ha. This thing you are pouring out is a gift you are giving them. Maka na nzu bụ ife ọma, and they will give you ife ọma in return. Ọ nọ ka onye bịara wee mụnye incense. That incense ya bụ ihe ka ị na-enye ha, because the incense, you see that the incense will keep on na born. You are giving out something and expecting something in return. So therefore, mgbe ị na-adịghị na aja ka ị na-achọ ihe aja, imesizi fopia n'iko, na ọ bụ nọ na ọta gị ka ị na-eme ọ ihe aja ka ọ bụ. So gratitude, you must have a way of giving gratitude. O nwere ilu anyị na-atụ n'ala Igbo na-asị na nzu bụ ife ọma, na aka mmadụ nzu ama amara tụ unyi. A na-atụ ya n'ilu ebe a. So any aka ọbụla metụrụ ihe ọma wee kpọọ mee nzu na ọma afụnata ihe ọjọọ, ya onye awụ ife anyị na-agọ n'ọfọ. So aka mmanụ nzu ama amanata unyi. Nke a ofu. Nke abụọ bụ na ọ bụrụ na emesịa ya etu a, ịfụ na Chidimma adịgo. Emesịa ya etu a, ịfụ na udo adịgo. Emesịa ya etu a, ịfụ na ihe ọma ahụ dị n'obi gị na orugo gị aka. Mana learn ka esi achụ aja. Do you know that even the candle you are burning in your altar bụ aja? Mana ọgụ nwa ịmazi ka esi ekwubi okwu mgbe a na-amụnye kandụl. Ekwu m na ị na-amụnye kandụl esi na ị na-amụnyere ha ihe, ha mụnyere ihe n'ime ndụ gị. Whatever ọbụla you give to nature, you will receive it in multiple fold. Onye ọgba aja. Enwere aja dị iche iche. Enwere aja bụ na-ewetara incense. It's a burning sacrifice. Enwere aja nwụ na-ewetara all the herbs and leaves, burn them. Aja. Na-eturu nkwụ ọkụ bụ aja. Na-eturu nzu bụ aja. Mana enwere aja bụ aja mmee, aja ihe mmee. Enwere aja bụ na anyị idiri ka egbupụ ihe mmee ọbara. Ya ọkwa aja ka ọ bụ. So mana ihe chọrọ ịkwa tata bụ aja ekene. Prayer of gratitude. The sacrifice of gratitude. Aja ị na-achụ maka ihe ekene. Aja ị na-achụ maka ihe ọma. Aja ị na-achụ maka favor.
mana ihe na-ekwuru ụbọchị taa bụ aja ekene, the importance of sacrifice for gratitude. Very, very important. Learn how to be part of this aja ekene. Akwụgoro m ndị mmadụ na Ugochi tubelu na temple, anyị na-achụ aja ekene. Anyị na-achụ aja ekene nke anyị na-achụ for 14 days. Yes. O nwere nke anyị na-achụ once, nwere nke anyị na-achụ continuously for 14 days. Some of these spiritual exercises bụ ihe ị kwesịrị ime, mana ọ bụrụ na ị nwere time ime, ị can engage onye nwere ike imere gị ya nọ. Mana nke bụ eziokwu na aja ọbụla ị chụrụ nwere uru ọ bara. Ihe jiri onye ya ekwubiri okwu. N'obodo ọbụla enwere onye amụma, obodo ahụ nọ n'isi. Akwụkwọ Joel 4:6 says, my people na-ana n'ihi because of their ignorance. Ife ọma ka anyị na-asị ya mee. A sị na ị ga-enye ejere obodo n'ara obodo na aja ekene. Nwanne m na-achụ aja. Ịchụ aja amaka. Aja ekene ịmụkọ na ekene nwaanyị na-agwa akịdị ike adị agwọta ọzọ. You must learn how to give sacrifice of gratitude. You must learn it. Very, very important. Maka na onye na-enye anyị ka anyị na-enye. Etu a ka ọ dịkwu na mmụọ. Onye kene sọnị ekene ya. Ọ bụrụ na ị bụ onye na-achụ aja ekene, you will always be favored. Akọrọ ofu akọ mere na akwụkwọ ndị ụka ọbịa. Akọrọ anyị akọ na akwụkwọ ndị ụka ọbịa. Wee sị anyị na o nwere mmadụ 10 kpuru isi. Wee sị na Jizọs fụrụ ha. Wee sị ha ngwa ka ha ji egosi ụkọchukwu onwe ha. Ghọtara ya? O wee sị ha ji egosi ụkọchukwu onwe ha. Then ọ chọrọ ịkụziri ha the importance of sacrifice. Onye ụkọ ekwubiri ha okwu. Wee sị na mgbe ha gara na-emechara ofu onye n'ime ha bụ onye lụtaranụ n'ụkwa na onye ji gosiri ụzọ a n'ụkwa na onye nyere ya aka ya wee dị mma. O wee chighata azụ wee bịa show gratitude, aja ekene wee bịa maka na ncheta aka, maka na onye gwarukwe ịfụkwa ọzọ egwu ya. Wee sị na Jizọs wee sị ọ bụ na ọ bụrụ mmadụ 10 ka ya gwọrọ, kere ebe ntere anyị ndị ọzọ nọ. Gosiri ụnụ ihe mmụta dị n'ihe ahụ na mmụọ na onwe ya na-atụkwu anya na ha ga-ekene ya. Esikwara na opere mpe dịka mmadụ, o nwere ndị ga-abụ imerụ ihe ọma, no matter how small, they will show appreciation. Such people, more than once mmadụ, I don't overlook them. Such people, I try as much as possible to do multiple things for them. Because mgbe ọ bụla imere ha, they will show gratitude. They will show gratitude. Mana ọ bụrụ na imere ọrụ ha, ọ bụrụ na imere they will not show gratitude. Mana ọ ndị ahụ imechago ha may show gratitude. Mana onye ọbụla na-awa emeri o show gratitude, emekwara ya ọzọ. So onye ka m na-achịkọwa. So learn maka ịchụ aja ekene. Ị na-afọrọ ndị mmadụ asị na ha enwere ego. Inwere ego is never a barrier. I'm a living witness that Eze-Ana Ugochi tubelu dị comfortable today. Na-enwe na-eme ihe ọbụla ọ chọrọ, na-eri ihe ọbụla ọ chọrọ, na-egbo mkpa ọbụla ọ chọrọ. Ọ bụrụ it's not how I started. I have given you all the clue when I started. Ị bụrụgoro onye a kpọrọ ọrụ, you must be committed. You must put all the effort. Agwara m ụnụ n'oge m bidoro, ana m ebilite 2:30 to 3:30 every night. Ịbịa gụọ ọfọ n'isi m onwe m n'isi ndị mmadụ.
wee na-agwa ndị kpọrọ m ọrụ na m anọrugo n'ihu ọrụ m, ha mee ka nchaka ekugo emekọtazie onwezi ọtụtụ ndị mmadụ ndị na-abịa agụkwara ọfọ mgbe ụfọdụ anọgidozie m ruo 4 o'clock because na ngosi ya n'isi ọnwa gụọ m n'isi ezinụlọ m gụọ n'isi ndị enyi m wee gọzie n'isi ndị niile sịrị ka nlụta ha. That was what I was been doing. I keep doing it. Now, mana agwara m ụnụ na ị nwere ike choose any time of your choice from after 12 AM to 11 AM. No, at the time of mercy, egeji ayọ ayọ. Oge amara. Wee kwuo n'oge ehihie n'oge mgbede oge eji agba ụgwọ dị iche iche. Ohe m gwara ụnụ. I nwere ego eji arụ ọrụ. I nwere ego ihe akwụ onye ya achụrụ gị aja. Ike ị ga-eji wee biritekwa wee were ọnụ gị kwuo okwu adọrọ gị. Kedu ihe wụ ya problem? Ịfụrụ n'ọgụ nwa bụ onye chi onwe gị. Ịma ajụ ọjị ọgụga chụ ọchịcha. Agwara m sị na ọ bụrụ na ị nwere ego mara ike adọrọ gị, ị chọọ onye ga na-achụrụ gị aja. Ịgbara nkịtị maka mpịawa azụ, anyị enwe onye ga na-awụ ọchị ya pak na-achụpụrụ ụmụ mmụọ aja n'isi gị. Nyawa aja ekele. Ichezi na mgbe i tiri tọtọ problem ndị mmadụ na-enwe bụ onye a nwere ike isi na e nwere problem na asụ onye nwa na ihe na-agara ya na. Yes, nke bụ eziokwu n'oge ihe na-agara gị ka ọ dị mma na ị ga-ebido chụba aja ekene. Maka na ekene nwaanyị na-agwa akịdị ka adị agwọta ọsọ. Anya bụ akịdị agwọtara gị na-eri na-enjoy now ka ọ continue. Mana ana m agwa na good is ya enjoying now will soon be exhausted because you are not replenishing the stock of goodies where the thing is flowing to you. That's why you keep sowing. Na-achụrụ mmụọ aja ekene. Ezikwara na agwara gị ị na-arụ ọrụ na-akwụ ụgwọ na-eme biznes na-akwụ ụgwọ na-ewetara gị ego. Ịmụrụ na ọkịta ka ị ga na-ewepụta oke mmụọ na-enye mmụọ tiri mgbe ụzọ ụlọ ọkwụọ mgbe anyị ebido begheriba. Ịmụrụ na mgbe anyị na-ebegheri mgbe ahụ na ọ dịbago ọ na-adịrị leti maka niile eti. Ịmụrụ na ọ dị izi na mfuka maka statement na ọ karị gị mma mgbe ị dị free. Ịchụ aja na mgbe aka kpadogoro gị mgbe ahụ kwuru ike ọnwụ na itinye na tọtọ na ihe ọkwụzi ego iji alụ ọrụ. Bido kịta nwanne m na-awọchi vidiyo bido kịta chụwa aja ekene. Esi na enwere nsogbu ị nwere kịta ka ị na-ede achụ aja ekene ka ụzọ ga akọntinue na-emepe. Mana ọ bụrụ na itigo tọtọ na idigo broke, don't give up. Mana ọ ga-efu gị ihe ọ ga-efu gị n'ihi ebido kịta. Ọ bụrụ na ị nwere ego iji agwa mmadụ achụwara gị aja, itinye ya time, invest your time. Time is money. Nwee time iji abịa na ayọ ịbịa na ya altar. Ọ bụrụ na ị nwewere n'ebe na-adọ conducive na nwe ya private home. Now face it wherever you are. Kwubie okwu yọba ndị gị na ha sosi ha n'ime jogo. Ha mepeelu ụzọ na ọ bụrụ na ha mepeelu ụzọ n'ime echefu na ị ga-achụrụ ha aja ekene. Nwanne bido chụba aja ekene. Ọ dị very important. Amụrụ nka m esi wee meghe ka unu ghọta ihe nne. M nwere onwe m dibịa ngwa aja m na-achụ almost on daily basis. Yes, ana m achụrụ ụmụ mmụọ aja. Wetara ya? Ana m achụrụ ụmụ mmụọ aja. And ị na-achụrụ ha aja na-agọzi gị. You don't be stingy n'ebe mmụọ nọ. O nwere every month etiti support m na ha so ma ada achụrụ ha aja. Ụbọchị a m merikwa ji mma achụrụ mmụọ aja. Nke ahụ egburu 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 nke ahụ egburu ọkụ egburu ha ọkụ. Ịghọtara ya? Onye ahụ ihe dị ya. So mana ọ bụrụ na ị na-eme ihe na-achụrụ mmụọ aja na-achụ ya ọfụma a na-agọzi ụmụ. Mana ọ bụrụ na ị na-achụrụ mmụọ aja ka ka a ga-esi gozi gị. Because ị chụọrọ mmụọ aja mmụọ akwụdoro gị onwe ya chọrọ ime mmụọ asị mba. Ka m kwụsị ebe a. Onwe ajụjụ ị nwere n'ihe a nkụzi taa send alụ message 0805
37672. Eze-Ana Ugochi tubelu bụ afa m. Aga m enyere gị aka. Ọnwụ na nwere ihe nkụzi taata ị na-ajụ ajụjụ, ọgwụkwa na nwere ihe nkụzi gboo ma ọ bụ ihe ọbụla akpọgwoju anyị n'ọdịnala Igbo, send a message, aga m enyere gị aka. Ya gazie.